Dr.DozieIkedife, Ikenga Nnewi onye ọma na oyibo oke mmụta bụrụ igbe amamife nnukwu dibịa oyibo Afrika eji afaka ego onye chinyere eze ndị ọra na eze jiri welite ya ọchịchị ụbụrụ malata kafela okwu obodo mana oke anya ọkụ jiri kwụsị agha na Olise abụlụ ji ụzọ iru na azụ na ndị aka na-egede agbagoro ya mkpu oke mmadụ ugbo kalụzi o ji abụke bi gbapụ ma nwoke tete okwu aghala bịachi onye detu ọ ghara inyu etutu ozi nata ya ume ike ketela anụ ụjọ bi na ya ọdịna na ya echezi onye mere ihe eji agwa mmụọ okwu wee gba ofekegharị nna ya ekene daalụ ọkwa afa ka m bịara ite unu ịnọghọzi n'ite mana ị nọ na mmụọ na nsị iji wee kafe na mara bịala utebo mana ọdụm n'obi ejikwa m ụzụ jiri edo jiri ọjị jiri nkwụ ọkụ ede itu afa n'anya ka m ji sị ka m bịa tụọ ya afa ọkwa onye so eze eruo ya aka otu esi eme n'omenala Igbo nke kwadobidoro mgbe ị nọ ebe a wee na-asị ka ijiri izu wee chọọ anyị mma jiri ọjị wee na-agolola anyị ndị dị ndụ ise jiri edo wee mee ka o wee doola anyị ise si nekwa ose na anyị chọrọ iso na mgbe ịdụ ndụ n'iso na onwe ife anyị ekwue na Igbo ka aghara ịkpọ ọnụ onwe ife anyị ekwue na Nnewi ka aghara ịkpọ ọnụ anyị wee na-ekwukwa anyị wado nọ ndụ nyere anyị ike ka anyị wee soro na onye kpụ igu ka ewu na-eso ekwu nkwụ ọkụ na nkwụ ọkụ ka eji ekwu okwu ike o wee sị ka ị na-agọdola anyị ịfụna nke ebe niile si wee do anyị wụ Igbo ya amụghọzi aka nne ya amụghọzi aka ekpe nwanne amụghọzi nwanne ọ dị mma nye nna anyị aka n'ọkwụ n'ụtọ ka atọghalụ wee tọta ife na okwu ife si were okwu wee seta ka anyị wee nwee obi nwanne si na ana mmụọ wee nyewela anyị aka godowela anyị ka anyị wee ọwa Igbo wee ghọta ife na-eme anyị ụkpụrụ ọkụ ekpere ka m na-ekpe onwe ụkpụrụ nke mma na nwata ka nwụ na-asa ahụ n'afọ wee sị ka ị godola anyị nọ ndụ godola anyị na-eke godola anyị n'oye godola anyị n'afọ godola anyị na nkwụ n'afọ na-anụ ụbọchị na-anọ isi n'otu a ka m na-ayọ ayọ ka m na-ayọ ayọ ka m na-ayọ na-eke nkwa ya afọ na-etuga ọkwa nso ofu ugboro ka m na-arụ ụfọdụ mgbe ị nọ ebe a mana ofu ugboro ahụ na m ahụ echefu ọ ife nwute na m amaghị n'oge ọ na-ewute ndị niile mana nkata niile akpara na ndụ ọnụ bụkwa nkata ya akụziri mụnwa nọ ndụ ụmụ maka usi emenye si mewe n'ụdị na-abụ na ndị enyi anyasị ka eji akpata ife a na-eri n'efifie
n'ọfọrọ mmụọ mgbe m bịabụla abịa na tobe nnosi igwe nkịta agazi nke Ezeikolomuo na mechigo ọzọ Nnewi wee na-etu Ikenga Nnewi yafa sịrị nna anyị daalụ Ezeikolomuo Ekweta kata na-arakwasịkwa n'ege ka nnukwu ọzọ mere n'obodo Dr.DozieIkedife Ikenga Nnewi onye ọma na o ji nwoke mmụta bụrụ igbe amamife nnukwu dibịa oyibo Afrika eji afaka ego onye chinyere eze ndị ọra na eze jiri welite ya ọchịchị ụbụrụ malata kafịala okwu obodo mana oke anya ọkụ jiri kwụsị agha na Olise abụlụ ji ụzọ iru na azụ na ndị aka na-egeta agbagoro ya mkpu He was once a commissioner. Yes. Commissioner for Economic Development. It was first of all for Economic Development and later the portfolio. Historical museum Nnewi need to get about him. I need to get. He's an enigma. He's a personality. Of course. A big time. We do the family, the outsiders. Is it welfare? That's the problem. When you don't package a personality well, then the story will be untold. Historian. Yes. So our duty, I want to send to now. Each is one. Without one year, I where reform, while I'm see where package, where present. Yeah. America, they present one as a bastion of democracy. When we feel America, I'm the bastion of. But if you handle the democratic nation of the world, America can go on about any educated person because I have presented their self. So life is about perception. Only like they claim not good. So when you can claim with them, not good. They only as well engineer when I'm as only the good. Well, he scribbled some things, but the one is good. But don't worry, I'll publish sometime. I can learn about I'll give you a computer right now. I am sure. Right now, in this modern times. Quickly as possible, so that you did someone research. How many national research? Because why people in the age how the value of this thing because not if research not real for everybody. So when you I have if how many of those few people now they're interested in research. Who did this imagine they were those things? Because not those people here, they shall work with. But somebody say we call it one more. Look, when you're native more than you can. I know after 50, 100, 100, they lose their head over Jesus Christ now. Jesus Christ was not popular when he was alive. Man, no, we know anything after 50, you know, 50, 100 years, you know, followers are packaged. You know, video package, you know, yeah, I see where you go, you open the fire, so the job of
nde na-abịa after someone few months before then, my mom done like let's easy for them. Do more interested in think that all the people man, I did my mind they just do there to comprehend my that is the mistake. No me boy are there to meet it. If you know, yeah, for some paraphernalias of the cultures around him, so that to get acquainted. And when the person starts believing those misconceptions that they say that these things are demonic, these things are satanic, but assuming you are acquainted to these paraphernalias while you are growing up, you hardly buy yes, you hardly buy those narratives, contrived narratives about Respect my father and call me a fool. And if you men know what my age is, in the video, that must say that must say not to ham. You must sleep. And I'm balling up on that one, and I'm balling them. I'll go ahead and or Yahoo wine. Yeah, I'll go ahead and if you call like that man Tiaga, but I so I know every nice way. But I know I know so teachers. Open the Jack, when you no. Ikenga Nnewi. Hey! I said I'm walking able to think any. What page you want on it? You do na ebe apa ebe tankwe. Mana hekubo na ha happy ni bembe. Manemo ha na on it. Ejebu tankwo. Ka nri we zuo. Nda ha afọ anya. Okonye. Okwankwo ko ije ada anaka na ntị. Mo na esi echi n'ọzọ. Edo Nnewi. Hello Tiobiri. Eze na-ebi eze doga. Eze na-ebi okwu. Ani wi menyi. Ofọ Nnewi. Ụlọ nkwụ ọkụ. Ndị na-aṅụ bịa ṅụọ. Ndị ha aṅụ obube ha. Ekenekwa ma na be nna m ana eze ọbụọ. Ogbu amọbịa. Ogbu nkwụ ọkụ. Na-ekene ife dị n'obi a. Ndị ha afọ anya. Mmụọ niile kwụwara obi a. Mana nnukwu mmadụ ahụ esi obere obi apụta. Mana eziokwu. Nnukwu mmadụ apụta. Enwego nnukwu obi. Tupu obodo ahụ nnukwu obodo, ha enwegoro oke mmụọ. Mana eziokwu. Mana ife na-eme ndị mmadụ ọnụ oluzie, ha echefu ife mere ha ji wee dị obodo. Ndị ahụ agbadawa akwa. Maka mgbada na-adụ gradually. Ọha ụbọchị agbala atụ ka ọ na-ada. Ọha ụbọchị agbala atụ ka ọ na-ada. Mgbada na-adụ gradually. N'onye ya mere mmadụ ejighị ekweta na ife emewede ya. Tiri o mebichazi ihe kpamkpam. O kweta na n'okwu deji obi a. Ọkwa nna ọfọ. Ụmụ enem bụ ekenekwe m ọnụ. Ekwonye. Ebe nwa na ya petụra. Ezeikolomuo. Kata na-arakwasịkwa na-ege ka nnukwu ọzọ mere n'obodo Dr.DozieIkedife Ikenga Nnewi onye ọma na